Ojiabọ na-akpọ isi ọ bụ okwu ka ọ na-ekpunye ebe ahụ igwe Nnaemeka Achebe Agbogiri eze ka Agbogiri na-ebunye staff of office na tata na ọ bụ Ojiabọ Ogala akpa anụ ka Agbogiri na-ebunye Ojiabọ emetụta ka ọmụkpọ mgbịrịgba mgbe mkpọtụ eke ekọkwana ndị iche ka Agbogiri na-ebunye Ojiabọ ka ọ bụ na ebe dị iche Ojiabọ Ogala Ojiabọ Ogala Ojiabọ Ogala Ojiabọ Ogala ọ pụgo okwu ya ọ pụgo okwu ya ọ bụ Ojiabọ Ogala ọ bụ Ojiabọ Ogala ọ bụ Ojiabọ Ogala onye isi ọkwa arrest ọ bụ Ojiabọ Ogala ọjọọ kene igwe na-achị ka ọ tụọ mmanya ọ bụ ude ka ọ na-eru ka Agbogiri na-akwadebe ezu ike na ọ lụsịrị ọrụ ọnwa tata ọ bụ mpụta ka ọ na-apụta n'ime obi ba Efeshima ọ bụ mgbịrịgba na-arọ na Agbogiri na-ana Ogala ya na-apụta ka ọ machalịa n'okwu edogo tata Ojiabọ Ogala nwunye Ojiabọ Ogala anyị na-ekene unu na ebe abịa ije tata ikpute okpu nzere ọ bụrụgị bịa na mmezu Ojiabọ Ogala gaba n'iru na nchakwa n'azụ ihu mmadụ ka ịbụ ya gaba n'iru nwaadịghị daalụ nwaada ike anya